ndị menege m tekene kwa m n'ọzọ ebirikwa na mbata n'ụbọchị nke taata biko na asịrị na ndị mmadụ na-efu na Okija na ebe anụ nwa mampas ma anụ nọ allegedly ka nsikwa wee nụ asị na most of the things na-eme na those region na people are turning their ears to it according to this video unu na-akwado inene kịta asị na uru asị Okija na asị na most people pụta ha baa di ya bezon na ndị jeje tụ mmadụ na-alụsi ma ndị na-achọkwa ka ebi ihe ego na adị 20 baa di enwe ka ọ bụrụ mmadụ 18 na pụta adị 10 baa nwee ka ọ bụrụ mmadụ 9 pụta because na apụta asị ha ya jelu olu mmiri na ya select some people enwe ka apụzi na mmiri agba izu wala ndị mmadụ ma gịnị wee mejuo ihe ha na-achọ ime because o nwere somebody kwuru na dị social media ọ sị na ọ bụrụ na ihe na-asị na ihe na-eme nwere isi egburu isi gị etinye n'ime ya bụ ihe wee nwee isi so biko na asị na m ka njọ ndị be anyị ọzọkwa na ihe aka ka a na-eme because it's very obvious na a lot of people in our midst na enwego n'aka afọ aka ha lụtago mmanụ na-akwado ijezu ebe niile because n'aka ha anyị na-eti mkpu ya mgbe gboo because it will scroll through this my channel ya afọ mgbe ebido tibe mkpu ha na-asị ndị mmadụ biko do na o nwekwana ihe ọ ya bụ unu na-eme like this si gbaa mbọ ka ewepụ aka enwe n'ofe tupu ome gịnị ọghọọ aka mmadụ because from the most of the things we are seeing is a result of not paying attention to that cry I na cry from the beginning o wee bụrụ na gịnị na ndị mmadụ epeghị attention ọzọ eme na nwa nsogbu egwuregwu wee sị na ọ bụrụ na gọọmenti epeghị ọka attention na banye na ọka ya na-alụ gịnị ya na-akpụ international weapon so biko na ndị be anyị let's not disregard this video because na gịnị mee asị na ebe a na-ama njakịrị ka a na-anọ mme gịnị ekwu eziokwu unu food news na trend kemgbe for like 2 days now asị na nwatakịrị nwa nwaanyị jere na nke mampas man ka eje saa ya ọchụ from there akọbi ha na-akọnyabụ ihe wee mee gịnị wee banye na tinye na fobero the girl so nwee na-ajụzisi biko nụ ndị nwe family does it mean na mmadụ fuwe na bụ unu na ama mmụọ n'unu ha amala na oke mmadụ efuwe na or does it mean that na onye nọrọ na biya ọkpa pretend ka ha sị na nwere ihe na-eme while ihe na-eme has it become a tradition or has it become a normal thing na mmadụ na-efu ebe ọ jọrọ ije chọọ ndụ ebe ọ jọrọ ka azụọ ya ndụ ebe a ka nọziwe egbu ya egbu na bụ ihe ọ dị mma so asọkwa m na this video no a verified news because ihe na-ekwukwa n'ime ya bụ no allegedly according to the video mfu mana na-asị na ka nkwukwu ya ọzọ na-asị n'ebe a na-ama nchekele ka na anọ megịnị ekwu eziokwu so biko nụ kaba na arụ nene this video unu necha don't forget to share ishi echa ọ bụ na ọ dị gị mma drop a comment gị na comment section so biko nụ ndị be anyị nene this video. I greet to my lovely friends and friends always ikuku. Anyị nweta report ife na-eme n'Oraifite Junction, Oba Junction and the Okija rivers. Donu ụmụ Igbo, be careful. Ịbịa n'Oraifite Junction, ịgbagote ugwu anwa, a na-atụ isi ozu ndị mmadụ ebe anwa. Ozu ndị mmadụ ha dị ebe anwa, many of them bụ ndị dibịa ndị a na-egbusifa. And that mmili ekulu hafaja alụ ọjọbọ from Newi axis wee luo Oraifite axis ebe ahụ abụghị n'ogo area maka na area ka dibeka ndị bayis nọ ebe ọbụla ọka mbụ dibịa ka ọ na-aka mbụ ụlọ ana ife anaghị alụ bụ akpọrọ gị jee na mmili elu ebe anwa agbagbuo onye ahụ bee pas ya were alụrụ ọrụ mmụọ lee nye ele ife a na-agwa gị bụ from the right source but ma akpọ name those dibia involved now until ndị ọ dị n'aka anwụchikọba ha with evidence I hand it over to from Oba Junction
o nwere vidio mfụlụ o mere mbụ ndị YouTube ha na-ekwu na-asị na onye ọbụla ha fụ n'ime ọfịa be ha na-eme kidnapping ma ọ bụ na-eme ihe ọbụla ebe anwa ha akpụlie okwu ahụ atọghọ n'aja. They have heard something. All those area bụ no-go area. All these evil DBS in there have taken over that place. And they bring the Fulani henchmen, they bring the kidnappers. Man on the DB in there na lojo banwa. And me ku say, "Mama me help na the DB ndotum." Acho helu DB. The fan ha logo na ebu ibu sim mado na akpe olu DB. That Orifite junction. About to Ugwanwa. Who's not there left and right? India na-egbu steady 247. Ọ bụ na egbu ho mmadụ ebe anwa ha egbu oge na mmiri ha ji elu ọrụ mmụọ. Ị mara to the extent na Okija now I want a report ife na-emenụ na ife na-alụ na-abụ ịbịa befa ka ha gbaalụ gị ụgwọ ha mesịa fenye gị poison irie poison nwụrụ ana asị bute ozu gị back n'ogwugwu akpụ ebutezi ya ebe anwa faces ya ozu anwa na-ere pass ya one by one. To the extent no nwere onye nke galụ na nkefa enye poison olie na onwuro the person mezie face pose many things fa na media emanu ụra asị Okija na ndị ya ewelugo emeluzie ebe a na-alụ ọjọbọ ha bịasị ga-eje na mmiri lụọ gị ọrụ n'abalị elu ebe anwa ha amacha ebe mmiri miri imi because asọ mmiri nwere ebe ha miri imi ịma mma asị onye mba ha ma akwụ n'akụkụ mpempe osisi sị come inside ka alụọ gị ọrụ mmụọ tụ mgbe m ịba na mmiri tomorrow ise ha gụlụ ozu onye anwa tọwa n'ogwugwu si n'ogwugwu gbulu onye ahụ sometimes onye anwa ha ebe pass ya si na azụlili anụ onye anwa. Like there's many ways this evil DBA CM operate now. Now but gonna have now hand chabu the same group, the same club, the same thing. My wife, how may go with it easy to get people's pass and their own properties. Ana me big uche ke balo onwe guru. Echokwale take the advice. Echohokwo na agba ezi ikuku war. More are doing it and growing more and more. In my wife, Chimu na-ebuni menu. Mo na-ekwu dị eziokwu ka Chin na-ebuni menu na guide mmụnwa. Ọ ka mma na iwelu uche gị wee mụlụ ife maka onye enweghị nna na-esi na onye nwere nna were amụta ife. All these people abroad DBA have been ritual people. They are killers. Ha bụrụ ndị ọdịnala. Ntọpelu gị ife mma na nke nwetegolu evidence ibebe akwa. These people has tarnished Igbo culture's name in diaspora. When you see something, say something. This area in Agabaha, the mindful. And the baby in Aga, who shall get there, but he leave fair he may take poison or enaba, how do wegi, or the refuse him why? I say a low million and million ababunya and a million hateful. Be mindful and be careful. These people are not the best, they are criminals.